Okwawa gị. Kwakwubezie kedu ihe iji maka ya wee? Emeela ebe ihe ọra na achọrọ ka etiela ya akwa dọt na obodo anyị ebe ihe ọra. Ọ na-ebute m na ọ dịrị ọcha ma ọ dịrị niile. Anyị chọrọ ka ọ dịzie na ihe ọra. Anyị aka dị ha ma ọ bụla enwetagolo ndị mmiri. Onwego ndị bịabulu, onwego onye gwara ya mbụ? Ụlọ ndị mụ na ha mere arụmenti ya. Anyị jee ebe ọzọ ka anyị mara ma anyị nweta ndị akụziri anyị. Ndị akụzi anyị nweta aba ka anyị bụ ndị ọ dị mkpa ka gbatiezie taịmụ anyị ejibịa ka e were rejista aba anyị. Kedu ihe mere na ije eze? Ejego ozi m gwaba ndị ọ dị mkpa mmadụ na ọ dị mkpa ka site na ebe ọ bụ na-emechikọ ahụ si ebidozi ahụ ọzọ anyị niile dị ya na nke ala ya mana o toro m aka nke ala ịmụzi na nke a nọ na ụdị o ji ewutere m bụ oge mmiri ozuzo mmadụ onwe ike na-eje ebe nwe ebe tịrị oge ọbụla bụ onye natara ọrụ ubi na ọ karịrị mmadụ na enwere tisha eji na-akụzi n'anya na vileji anyị mana anyị si ebe mgbe na-akụrọs na-aga ebute. So ihe ị na-ekwu nne ọ bụ ka enwetala nticha eji na-akụziri unu akwụkwọ ndị duru adult education ndị iyi ọra. Ọsọ gị ka ahụ a dị mkpa? Ndị ọrụ mkpa, many people ọ dị mkpa dị ka mmadụ ole? Anyị bigo 20 ọka dị mkpa kata mana asịsị na ebidozi ahụ ka anyị na-eji anyị ọrụ na ọ bụ na anyị akakwa ahụ mmadụ n'obodo kwuo ibe ji na-ahụ ya ma anyị enwe nkụzi ọha n'obodo. Enwere onye nkụzi nọ n'obodo onye mana enwere ike ịkụzile unu ma ọ ha akpọta ndị nkụzi akpọta? Ịkpọta ọhụrụ akpọta dị mkpa mana o nwere onye nkụzi anyị jebụ onye bụ onye isi ụlọ akwụkwọ ya obodo bụ headmaster ọ na-eme anyị ụdị asị dịka bụ onye ala anyị ndị nkụziba ka anyị niile bịa nọkọ takisi anyị yie onye ebe onye nwere ike anyị nwere ike iji na-akwụ ya ebe ọ bụ na ba bi ebi ka ba gwa anyị ebe ọ na-akwụ ma ba na-akụziri anyị so onye isi ekwere enweta erisinsi last year anyị siri ọlị na ọ na-eme anyị na ndị nkụzi enwere ebe na ndị nkụzi enwere ebe amara m maọbụ ibe ọ na-akọwa n'ime onwe bụ na ndị oji na-eli ụgwọ ọnwa nke na-elitekwa ụgwọ ọnwa nke anyị. Oge ya bụ unu gwara ese ka unu ejikwu na-akwụ ụgwọ nọ ibu unu chọrọ bụ onye nkụzi eji nọ n'obodo ọ dị mma ihe ikwuru anyị anụgozi iziri anyị eme ya onye ka anyị ji jụọ ese nọmba mana anyị na PG ya na-akpa nke nwaanyị chọrọ iji na-emeli ndị na-elele ahụ anyị eme nke nwaanyị mekwuo nke ya bụ ime ị na-ajụ PG ya isi ya n'ibe anyị na gị kpara ibe nje rekọdụ iwe ibe nje rekọdụ iwe bụ na ndị nwa na-eme maka dị ahụ ndị nkụzi ụgwọ ka ba akwụ ya bụ na ọ bụrụ na anyị tinyere ya n'aka anyị maka onye bụ oge njide mkpa na iwere aka elu kwuo ya egwu ka ba akwụ ya. Maka na anyị abaghị ọzọ